obodo Agụlụzigbo bụzi ndị nke gara n'ihu wee na-etipu Igbo mana enwe anwụrụ dịka ha gara n'ihu wee merube otu onye n'ime ka onye nke na-anọsite anya ọgbanta nkwado Anambra Central Senatorial District n'ụlọ ọgbakọ omebe iwu nke etiti bụ Senator Dr. Victor Ume. Nyabụ ihe mmemme bụzi nke ji ụka inye Chukwu ekene wee malite na St. Patrick's Catholic Church Agụlụzigbo ma bụrụkwazị nke ndị nọ n'isi ya gụnyere Bishop Ikwulọbịa bụ Cardinal Peter Ebele Ọkpalaeke, Archbishop Paulinus Ezokafọ, Bishop Paulinus Ezokafọ nke Awka Diocese, yanakwazi Metropolitan Archbishop nke Onitsha Archdiocese, Most Reverend Valerian Okeke. Gịnị ọsadebe nta nke anyị ga-ewetara anyị aka n'ụzọ oke ya. Bishop Awka Diocese bụ Right Reverend Paulinus Ezokafọ gwara gọọmenti ngalaba niile ka ha mee ngwa n'ịtụpụta atụmatụ ga-edozi obodo n'ihi ọtụtụ mmadụ na-ata oke ahụhụ maka oke agụrụ dị n'obodo, ma yọzọkwa ndị mmadụ ka ha gbanarị ajọ asụsụ gbasara atụmatụ gọọmenti. O wee kpọzie ndị nne na nna ka ha zụlite ụmụaka ha n'ụzọ kwesịrịnụ. Ka a na-agwa ABS okwu, Bishop nke Ekwulọbịa bụ Cardinal Peter Ebele Ọkpalaeke, Metropolitan Archbishop nke Onitsha bụ Most Reverend Dr. Valerian Okeke, nakwa Methodist Bishop nke Awka Diocese bụ Right Reverend Onyekachi Nwakamma toro nnọọ Senator Ume maka ikene Chineke onye nyere ya ohere iji wee jere ya ozi ma nyechiyakwa ndị mmadụ, wee kpọzie oku maka udo, ịfụnanya, ọganiru na mgbaghara n'aka nke ya. Onye zọburu ọchịchị president na okpuru Labour Party bụ Maazị Peter Obi nakwa Honorable Uche Okonkwo kọwapụtara mkpa ọ dị inye Chineke ekene n'ọnọdụ niile, wee dozie ndị niile na-achị ọchịchị ka ha were ọnọdụ ha wee jere Chineke na mmadụ ozi. Ndị ọbịa ndị ọzọ bụ nke gụnyere Vice Chancellor Nnamdi Azikiwe University bụ Prọfesọ Charles Esimone na Ambassador John Ibeka, kenere Olisabinigwe n'isi Senator Ume bụ onye chọpụtara ịdị ukwuu nke Chineke ma kọwaa ya bụ nwa amadi dịka onye nwere ọhụhụ ụzọ na ọtụtụ iji chi ọchịchị, ma yọzie Chineke ka onye ya amamihe. Onye nnọchite anya nke Anambra Central Senatorial Zone bụ Senator Dr. Victor Ume kọwapụtara aṅụrị na afọ ojuju ya ebe Chineke nọ na nnapụta ọ napụtara ya mgbe ọ nọ n'oge ọnwụnwa, ma kwukwa na ọ bụ Chineke mere ya jiri wee merie, bụ nke mere na o buru ụkpa ekene wee bugara Chineke. Ọ gakwaziri n'iru wee kene ndị Anambra Central Senatorial Zone maka ịhụnanya na nkwado ha nwere n'ebe ọ nọ, ebe nwunye ya bụ Oriakụ Priska Ume kwere nkwa na ya ga-akwado di ya site na ikpere ya ekpere na ka o wee nwee ike mezue nkwa ọ kwere ndị obodo ya. Ọ dụziri nwunye ndị na-achị ọchịchị ka ha na-ekpere ndị di ha ekpere ma na-echetara ha nkwa ha kwegasịrị ndị mmadụ ka ha wee nwee ike mezue ebumnobi ndị ha na-achị. Site na Agụlụzigbo, ọkpụrụ ọchịchị nke Anaọcha, Emengini Ọsadebe maka